Ndewono Igbo. Ndewono ndị ọma. Afọ m bụ Amaka Ekwo. Abụ m ofu onye n'ime ụnụ so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndewono. Taa bụ the 13th of August 2025 n'ọgụ afọ ndị Bekee. N'ọgụ afọ Igbo anyị nọ n'ọnwa nke isii. Ọnwa ka ndị Igbo ji eme ife dị na emume ji ọfụ. N'izu Igbo taa bụ Eke. Nnọọ anyị ekene kekele ụwa. Anyị ekene mmụọ niile ya na okike na-alụ ọlụ. Anyị ekene mmụọ niile na-eche ana Igbo. Naanị ebe niile ụmụ Igbo bigasị. Anyị ekene mmụọ niile. Anyị na-ava yi wee bịa ụwa. Anyị na-ekene chi anyị, na-ekene agwụ anyị, ndị otu anyị dị iche iche. Ndị iche be nna anyị, ndị iche bukwu nna anyị. Fere kakwanụ, mmụọ niile gbara anyị okilikili na-eche anyị na-edu anyị. Anyị ekene eva ncha. A sị m na taa bụ Eke. Ọ adịla anyị niile mma. Ife anyị dị na anyị etinyela aka n'izu a. Ife anyị ji achọ ife anyị ga-eli. Ife anyị ga-eji wee nete ndụ anya. Nsị na ọ ya agala anyị. Agala anyị n'izu, ọ ga-agala anyị n'izu niile. Anyị kwụbara n'aka anyị ọdụ. Na-asọ nsọ anyị. Ife niile anyị etinyela aka na ọ ga na-aga mgbe niile. Ise nọn. Ndewon. Nkọwa. Nkụzi nke nji bịa taa bụ ihe gbasara aja na isi na-esi na aja wee na-apụta. Ọ na-adịbu achụ aja. Anyị kwesịrị na-ajụ dịka ọ gịnị ka mmụọ na-elili, dịka egbuo anụ. Gịnị ka mmụọ na-eli? Maka ya na-afụ ya ka ọ na-atanye anụ, arụọla ya ji n'ọkụ. Anyị adafụ ya ka o linye ji. Kezi mgbe o jiri ya. Mmụọ bụ ife a na-ada afụ anya. Ife ọ ga na-alụ bụ ife a na-ada afụ anya. Ọ bụrụ dịka na anyị chụọ aja, maka na mmụọ bụ ife a na-ada afụ anya. Ife ọ na-eli na aja bụ isi si na aja apụta. Jụka n'onwe ọ gịnị melụ ọdịnala dị iche iche na-eme ife dị n'ife ịgọ mmụọ. Ọ gịnị melụ dịka ma ndị ụka ma ndị Hindu ka eve ji amụkarị ife na-esi isi dịka incense, dịka kandụl na-esi isi, ka eve mejeva ji amụ ọnyanụ. Isi bụ ife a na-ada afụ anya, mana ihe ekulu ya. Ị nwere ike ife dị n'ikuku ikuli ọbanye gị na-arụ, o mebi ife na-arụ gị, ọ bara na gị arụ. Anyị mana biology ya gwa na anya na imi na ọnụ na vajekọlụnụ ya. Ikuku nwee ike isi n'imi banye, ikuku nwee ike isi n'ọnụ banye. O nwere onye ga na-ayị arụ achị inye nni esi n'imi, na ọ bụrụ na ọ nwee ife melia n'ọnụ, o nwee ife a ga-eme nya imi na ọnụ gakọlụ. Fa ga-esi ọ banye mụ na gịnị na akpịlị
wee gbada n'afọ mmadụ. So ife na chịkọwa bụ na ife gbasara isi dịka isi mmụọ na-ama isi, mmụọ na-ele isi, mmụọ na-ekuli isi. O nwere isi eji achụ mmụọ, nwee isi eji alata mmụọ. O nwere ụdị kandụl ma incense ị ga-amụ ijili achụ ajọ mmụọ, ọnụ isi ọpụọ. Mgbe gboo ọnụ na o nwere ka arụ ga na-esi anya mmadụ, ọ bụ dịka ife si na mmụọ. O nwere ụdịla afịfịa na-adị wetazie mụnyesie anya ọkụ ka isi ya wee megide wee chụọ mmụọ. A na-emekwa ya n'ọdịnala dị iche iche, na-emekwali ya luo echi, maka fa ghọtara ife dị n'isi na mmụọ na anụ isi na mmụọ na-ekuli isi. Ife ji dị mkpa na anyị ghọtara ya. Ya anyị na-achụ aja dịka o nwere mmụọ ga-abịa ije chụrụ aja, iweta dịka ji ihe je ịrụọ ya n'ọkụ, asị gị esi n'esi gị rụọ ya n'ọkụ. Ife ọ bụla ịrụ ya n'ọkụ ị na isi ga na-ekuli isi ya nụ isi dịka arụ ji n'ọkịta anyị maka izi ose esi. Onwe ife a ga-arụ n'ọkịta ịma nọ ife na-esi nụ, ịma ife alụ ya n'ọkụ. Isi dị connected to senses. Mmụọ na-ekuli isi. Ọbala nwere isi. Ọ na-adị bụ ọbala niile na-esi isi. Ọbala na-esi takali metalik, mana ọ dị iche iche, anụmanụ dị iche iche na mmadụ kwa. Ọbala niile na-esi metalik. So ọbala nwere isi. Iji chụrụ mmụọ aja, ọ bụrụ ọbala ka efesa, ọbala ewu, ma ọbala ọkụkọ, ma ọbala efi, mmụọ ma isi ọbala anụ egbeli ya. Ọnya ka ọ na-ayị ewu ma ọkụkọ, ọ ma nke igbeli ya. Isi fa dị iche iche. Akwụ na ghọta? Okay. Ọnya ka o ji bụrụ n'ọdịnala. Ịbụ maka ụfọdụ na-adịpụtasị ka ebe bụ na nwaanyị ama ndị na-eje n'iru mmụọ. Nwaanyị ama ndị na-eje n'iru mmụọ ma ọnọdụ nsọ. Nwaanyị na-anọ nsọ nọ nsọ ekwesịghị ịdị na-eje n'iru mmụọ. Maka gịnị? Maka ọbala. Maka ọbala na-esi isi. Ọ bụrụ na nwaanyị nọrọ nsọ wee jee n'iru mmụọ na ya na-achụ aja, ma ọ kpọba mmụọ na ya na-achụ aja, ọ kpọkwue mmụọ bịara, mmụọ ga n'isi ọbala. Ọ bụla ọbala si nwaanyị na-arụ na-apụta, mmụọ ga n'isi ya. Mmụọ n'isi ya yala ịpụ. Nya mmụọ n'isi ọ ga-apụ maka ọkpọ na ọbala mmadụ. Ọ bụ na mmụọ n'isi ya yala ịpụ n'ọdụ na-ekulu nya ọbala. Ife na-ekulu bụ ọbala mmadụ, ọ bụrụzi ọbala anụmanụ. Ndị gboo ma ifere nne. Ya ọ bụ na nwaanyị nọ nsọ nọdụ n'iru mmụọ ma ọ jee ebe a na-evi mme mmụọ bịa ọnọdụ, ọ ga na-ekulu isi ọbala ya. Ọbala si ya na-arụ na-apụta, ọ na-ekuli ya. Ife ọ bụ na ị na-enyezi mmụọ ọbala mmadụ. Some of these things bụ common sense. Ihe na-enyezi ya bụ ọbala mmadụ. Ọ bụ na mmụọ nọdụ yala ịpụ, isi ọbala mmadụ yala ịchụ ọzọ, mmụọ anwa nọdụ kulu ọbala na-ekuli ya, dị used to it. Olibezi ọbala mmadụ. Enwezi ike ebe ịchụ aja mgbe ọ dị used to it, bụzili ya ka ọ chọọ. Enwezi ike ibe igbu ọkụkọ ma ibe igbu ewu, ọ nabaghị ọbala mmadụ. Ibe nje si na ọ dị mkpa na anyị ga na-akọwa ụmụ ife a bụ maka afụgo m ụfọdụ na ịma apụtasị gị n'ala Igbo
No mo ife nwaanyị na-ada eme mo ife mana Catholic Church nọ fanche masị ụmụ ife a niile mana Anglican Church fasị gị na nwaanyị ada eje n'ụlọ a na-eme debate nke a taatazi enwe nwaanyị na-ebuzi ụkọchukwu mana ọyị ụmụ ife a mesịa maka nwaanyị na-anọ nsọ ị nwere ike sị na nwaanyị nọsịlụ nsọ ọ na o nwere ike nwaanyị nọsịlụ nsọ o nwere ike ọ na ọ bụrụ mmụọ niile chọkọ nwaanyị na-abịa nso o nwere ihe kpatara ya ma na o nwere ka ndị mmadụ si eme ụfọdụ nwaanyị ada-amakwanụ mgbe nsọ pụtara ị nwere ike je n'iru ma ọ bụrụ na ị bụ nwaanyị na-ada ama mgbe nsọ gị ji abịa nsọ ga-abịa ma ọ bụ na ọ gbasiri ọfụma inye onwe gị dịka ụfọdụ ụbọchị anọ ụbọchị ise ụbọchị isii ụbọchị asaa edishọn na nsọ gị iwee jụchie onwe gị tupu ijebe n'iru mmụọ nye ọ na-adịbụ a na-ekwu ụmụ ife a n'ọdịnala ụfọdụ ụmụ nwaanyị na-adị welu nọ mmegide ọ bụrụ mmegide ọnya ka o ji bụrụ dịka na ọdịnala tupu ekwe nwaanyị mee ife dị aṅaa ọ ga-amago arụ one nwaanyị anwa dị ọ ga-abụ nwaanyị na-ada atụzi ime ndị gboo ma ife dịzụ nwaanyị na-ada atụzi nye a nwaanyị na-ada anọzi nsị ya ka fa ga-arapụ ka o mee ụmụ ife maka ịchọrọ inye mmụọ ọbara mmadụ ọnya kpatara ya ị na-achụ aja ọ bụrụ mkpụrụ osisi ka iji achụ aja dịka ị na-eje n'ikpele mmiri chi ji mkpụrụ osisi ibuji mkpụrụ osisi mmụọ ma isi mkpụrụ osisi ịpụta ịdọbịa n'ikpele mmiri onye ka o ji yala ịdịkwa mma lee ndị na-eje na mmiri ibulu dịka ife ịma ibulu dịka mkpụrụ osisi ụmụ ife ịtụnye n'ime mmiri ọ ga-adilute ya mmiri na-alụ n'ife mana ịchụ aja ọ bụ na iji mkpụrụ osisi ịmakwa na ọ na-esi isi ya mmụọ ga-eli nwa ya maka ọ ga-ekulu nwa isi ya mkpụrụ osisi na-esi isi ọmarị nne ọ ga-alata nwụva ọ ka mma na ịdọbala dịka n'ọda debe na ikpele mmiri isi ya ga-alata ma ijiji isi onye ka ị ga-eje mana ifugodi nna mmụọ ndị na-achụ aja ndị ọdịnala dị iche iche na-achụ aja na-ejide ka ụmụ ife fa na-adịkwanye n'ọda fa na-adịpụtakwanye ya n'ọda fapụta ya n'ọda fadọbie na mmiri ose n'elu mmiri fada eweli ya ka nsị afọ ụfọdụ na-edi echụ aja fada ịchụ aja fa weli ife jee na mmiri fa sụgbunye n'ime mmiri sụgbunye n'ime mmiri ọ dịgo diluted ife mmụọ na-elikarị bụ isi ọ ya afụkwa ife ị na-ele ya ọ dị mma ọfụla ife iwetara ya onye ka ọ dị mma ị na-eje na mmiri ife ọbụla iji kwanye n'ọda ka na-esi n'ọra na ọ bụrụ plastik dịka plastik iji mebi ife na-ada elele ọda na-elele obele ọda kwanye ya na ya dịka mkpụrụ osisi dị iche iche ma ọ na-esicha isi ọma ọ ya lata mmụọ ị ga-eji nwa wee chụọ aja ife ọbụla na-elele idobe na ikpele mmiri ọ bụrụ na nwaanyị na-achụrụ ya aja uche gị na-adịdị ya ọ bụrụ na izie nwaanyị na-achụrụ ya aja na ụmụ nwaanyị masị ya ụfọdụ ndị eze nwaanyị famanụ na nwaanyị dị nọ nsọ mana ị kwesịrị ịmakwa na nwaanyị nọ nsọ Michael nọ na nwaanyị nọ nsọ ọbala na-agba n'arụ ekwesịrị ije n'iru mmụọ maka gịnị maka na ọbala na-esi isi ị chọrọ ka mmụọ na-ekulu ọbala mmadụ ndewo ọnya bụ nkụzi nke nji wee bịa tata unu enwere ajụjụ unu ya ajụ m unu enwere ajụjụ no unu enwere ajụjụ nye anyị na-achụ ebulu nwaanyị na-eje n'iru mmụọ ma ọ na-eje n'ebe a na-eme ife gbasara mmụọ kabarụ mee na ị nọrọ nsọ gị na ọbụla dagbaghị n'arụ ma ọ na ị nọrọ ebe a na-eme ife gbasara mmụọ ọbụla ya pụtaba na arụ gị
maka isi ọbụla na-esi isi na mmụọ na-ekuli isi ọbụla ewu na-esi isi ọbụla ọkụkọ na-esi ọbụla anụmanụ dị iche iche na-esi isi na-achụ mmụọ isi na-alata mmụọ ọnya ma eji amụ incense na na-eme ife gbasara mmụọ n'ọdịnala dị iche iche na religion dị iche iche ọ isi anwa ka ji alata mmụọ ụfọdụ isi ga-ejikwa achụ mmụọ ya ọ bụrụ na ị bụ nwaanyị ụmụ nwoke na-asị nwaanyị na-anọ nsọ kwesịrị ịbịa ya gbutazina gị maka ị chọrọ ka inye mmụọ ọbala mmadụ ọbala si nwaanyị na-arụ apụta na ọnọba nsị ọbala mmadụ ka ọ bụ pure blood ọmụ ife a bụ nsọ a na-asọsị ị bụrụ nwaanyị ichije na mmiri ị ga-akaba arụ mee na ị nọrọ nsọ na ịnọsịrị nsọ na ọbụlada agba gị n'arụ na ọbụlada agba gị n'arụ iwe na-eji ịchụ aja ọbụla ije na mmiri ma ọ bụ na ọbụlada agba gị n'arụ dịka ịchọ ịga ọfọ bụrụ nwaanyị ị ga-ama ka ị ga-esi kpọ mmụọ ị ga-ama ka ị ga-esi kenefa mana eji na nzu n'aka wee kpọbafe oku ka fa bịa maka na ọbụla na-agba gị n'arụ maka fefe ga n'isi ọbụla gị ndị awon ọmụ Igbo apọghị Michael nnọọ you're welcome. Onwere ajụjụ ị nwere ị ya ajụ m nwere ajụjụ onye nwere ajụjụ ndewo mmanụcha aka na live nkịta so onye bụ obele nkụzi nsị ka m weta n'ụbọchị taa ife gbasalụ ife mmụọ na-eli ọbala apịa a na-adịgbueli ọbala ọkụkọ ọbala anụ ọbala ife a niile nwesịrị isi ife ncha na-esi isi dị iche iche mmụọ na-ekuli ya arụ ọjị n'ọkụ enye mmụọ na-ekuli ya mmụọ maka isi ife a niile na ọ bụrụ na ị na ọbụla na-agba ya na arụ ebe nwaanyị ị ga na-agba ọsọ ebe a na-achụ aja maka ịnọdụ bụrụ nwaanyị ebe a na-achụ aja ọ bụrụ na ọbụla na-agba ya na arụ two things nwere ike ime ọ bụrụ mmụọ ga-apụ maka ọnọdụ kulubi isi ọbụla gị na olibi gị n'ọbụla mmadụ nye ọ ya apụ mana ọ bụrụ mmụọ nọdụlụ ọ dịza used to it ọnọdụ kulubia oge niile ọbụla na-agbara ọ na-ekuli ya ife ọ pụtala ọ bụ n'inyebe gị ọbụla mmadụ nya uche gị dị ya ịbụrụ nwaanyị ejezina na-akpụ mmụọ ma ọ bụ na ịnọ nsọ gị ndewo maka mmụọ na-eli isi mmụọ na-anụ isi ọnya ka eji jiri isi wee na-achụ ajọ mmụọ dịka inwe incense ị ga-amụ kịta ịchụba ajọ mmụọ a na-eme ọfụma na wọchị ndị Catholic na wọchị ndị Cherubim and Seraphim Sabbath na wọchị ndị Hindu ife niile bụ incense why ọ maka isi ma ndị ọdịnala South America na Europe o nwere ụdịla afịfịa for instance ka mmalụ ya fachọ kịta chi ịkpọba n'ụlọ ọfụ ma ọ bụrụ na o nwere ife dị mee fejiri sage feji ajụ ajọ mmụọ famuni ya ka faji expel evil spirit negative energy onya that's why all you see or incense or sense isi dị iche iche nwere ụdịlụ mmụọ na-alata nwee ụdị mmụọ na-achụ nwee mmụọ na calm down isi dị iche iche nwere ife ọ na-eme mmụọ ụfọdụ na calm mmụọ down ụfọdụ na-eme mmụọ dị high sense dị ndị dị ghọtalụ isi dị na incense na candles na afịfịa ndị be anyị nwekwara ya o nwere afịfịa fa ji achụ ajọ mmụọ fanadị munye dịka arụ yaba mmadụ mgbe gboo fanadị munye ụmụ afịfịa nwa ọ na-enwu isie egede na-achụ ajọ mmụọ onye ka nzi ka m weta n'ụbọchị taa ndewo unu enwere ajụjụ ndewo ọ ga-adịla anyị mma ụmụ Igbo ọ ga-adịla nwoke ma ọ ga-adịla nwaanyị mma bụ unu na-akwado ọdịnala anyị na-akwadokwe ozi m na my mission
asị m na ife niile anyị etinyela aka n'izu a ọ ya gala anyị fụ ọbụla abụ ife dị mma na-eweta udo na-eweta ọganiru na ọ ya aga na Eke na Orie na Afọ na Nkwọ na gị bụ nwa afọ Igbo ebe ọbụla ị nọ kwụba aka ya ọtọ na-asọ nsọ anị be anyị na anị ebe ibi asị m na ọ ya adịla ya mma ọ ya dị mma na Eke na Orie na Afọ na Nkwọ ndị ewonụ aka m bụkwa nwanne unu nwaanyị ada unu nwaanyị Amakekwu ọ ga-adị na mgbe ọzọ gbakọmesịanụ